Ogbako Abalị atọ bụ ọgbakọ omekwa afọ Zonal Conference nke otu Evangelical Fellowship in the Anglican Communion EFAC n'Awka Zone abịago na Njedebe dịka akpọkuru onye ọbụla ka anyị kee nkwụcha ime mmụọ na nke mpụta ihe. Ya bụ ọgbakọ bụ nke wetara anya na Njedebe site n'ịtụ mma ofufe nri pụrụ iche na All Saints Anglican Church Amaenyi Awka bụ nke akpọrọ ozi nke alaeze ga-anụ memba niile ka ha bụrụ ndị na-eso ụzọ m. Onye nta akụkọ ABS n'ihe gbasara okpukpe bụ Amaka Chibuzokoye gara wee wetara anyị akụkọ a ka o si wee gaa. Ogbako kwa arọ nke gbadoro ụkwụ na ilotere ndị na-agbasa ozi a ka ha bụrụ ndị na-ejesi ozi nke Kraịst ike na ije n'ime obodo ịchọrọta Kraịst mkpụrụ obi bụkwa oge ha ji elotere onwe ha ntọala eji wee bido ya bụ ọgbakọ EFAC. Mgbe ọ na-ekwu okwuchukwu ka onye ụkọchukwu bụ Venerable David Ezeobi onye bụkwazi chaplain nke EFAC na Awka Diocese sịrị na ndị mmadụ kwesịrị ka ha na-agba ọsọ ndụ site n'ụzọ nke Kraịst ma bụrụkwa ndị nke ga na-etinye uche n'ihe na-eme na gburugburu ha, maka na ọ nwere ndị bụ sọ ịgba ọsọ alaeze eluigwe ka ha ma ebe ihe gbasara gburugburu ha bụ ebe ha na-eri mperi. Venerable Ezeobi sịrị na onye ọbụla ga-adị uchu n'akụkụ niile wee bụrụkwa ndị atụkwasị obi na okwuchukwu nke a na-akụ mmiri na iji echiche obi ha wee na-aga njem n'ụwa. N'otu aka ahụ ka onye ode akawo EFAC East Block bụ Venerable Dr. Emeka Eze onye nke kwuru okwu maka ịgbasa ozi na mba niile sịrị na ọ dị oke mkpa ka onye ọbụla na-eso ụzọ ukwu Chineke ma na-eji ya wee na-emere ngwaọrụ kwa ụbọchị, si na ọ bụrụ na ha na-akpa agwa ka Kraịst na ha ga na-adọta mkpụrụ obi. N'otu aka ahụ ka onye Zonal Coordinator EFAC nke Awka Diocese bụ Maazị Michael Mmadụmelụ sịrị na ọgbakọ a abụrụgo ọdịnala ha na-eme kwa arọ iji wee rotere ha ntọala nke ndị EFAC, ma ha na-eji oge ahụ wee na-ekwusa ozi ọma eji na-arụtụrụ ndị mmadụ aka na ha bie ndụ dị mma, ụwa gbaa gburugburu abụrụ ezigbo ebe obibi. N'aka nke ha ka onye Zonal Coordinator bụ Evangelist Uche Ikwunne ka onye Chairman Planning Committee bụ Elder Nnamdi Uwanwa sịrị na site na ya bụ ọgbakọ na ha na-agwa onwe ha okwuchukwu nke a na-akụghị mmiri ma na-ezipụ na mba dị iche iche ozi ọma Chineke, ebe ha ga-abụkwazi ndị a ga-adochiete azụ wee nye Kraịst. Mgbe ọ na-etinyezi ọnụ n'okwu ka onye Publicity Secretary nke ya bụ Awka Diocesan EFAC bụ Oliakụ Comfort Orakwelu siri n'ezie na ọgbakọ nke arọ a bụ nke tụlitere mmụọ ha na ha ga-eji n'ihe ha mụtara wee rue n'arọ ọzọ mgbe ha ga-agbakọtakwa ma yọzie ndị niile ka ha bụrụ ndị nke ji ihe ha mụtara wee kwara ngwaọrụ. Ya bụ ọgbakọ gositere ikpe ekpere dị iche iche, ịbụ abụ, ọgwụgwọ nsọ na ihe ndị ọzọ gasị. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.